Ọ bụrụ na ị bụ onye Igbo wee bụ na ị nwere social media account bute oche gị n'ọla ana ka ị ga-emesage ya nchọrọ ịgwa gị taa. Ị na-anya na screen na ya bụ Nigerian musicians, some of them bụ ụmụnne anyị. Enwere mmadụ dịka Flavour, Tekno nọ there, Ranking nọ there, Psquare nọ there, Phyno nọ na screen a. Onye nke ọzọ n'onwe ya bụkwa Sparkleteep, Davido, Wizkid, Portable, Burna Boy, Asake, ndị nọ na screen ahụ na afụ na. Maka ụnụ bụ ndị na-amara afafa. Ọ bụrụ na ụnụ watch ya, ụnụ ga-afụ na Nigerian music industry na ndị Yoruba eteki gị ya. Ndị Yoruba eteki gị okwu media. Ajụ ga na-ajụ onwe gị bụ ebulio na-abụnyefu ya. Mba, fanụtali ya, fọbatali ya na mbọ. Ọ fụ nwaja kafa wee fight gide take over it. O nwere ebunyelu fi ebunye. Because na famalo the importance and they started working for it. Unu watch, unu ga-afụ na mmadụ dịka Flavour etega aka ọnụ na music industry. Even before Wizkid apụta, before Davido apụta, before amado onye bụ Burna Boy, Flavour etega aka ọ drop balu hit. Flavour bụ set Psquare fasi. Otege na the music and ọ ka nọ na the business well today. O mgbe Flavour bụ the most traveled African musician in that time. Ọ bụ na the whole of Africa na amị ama. I am loji weza bijele Africa. Mana ọ tụzi m n'anya ka o si bụ na Davido, Wizkid mapụtara ozugbo. Ụmụ Yoruba wee team gide up turn off to Messi and Ronaldo. Wepụta form argument oge niile na-eme argument Davido and Wizkid who is better. Ọ kwena ka esi push mmadụ na-aba for webro top today. All through argument Davido and Wizkid who is better. Mana ka esi first we push gide fa for webro best staff abụ today we nọ na the top. Ọ bụ na ị ga-egwu Phyno, ga-egwu Flavour, ga-egwu Tekno, ị ga-egwu Wizkid, ga-egwu Davido, ị ga-afụ na Tekno, Flavour na Phyno ka ndị anyị na-agụ egwu n'ikwu nke bụ eziokwu. Mana ụmụ Yoruba use their social media wee push ofe afanola at the top. Ndị nwa bụ onye Igbo ugboro one ka promote golu egwu Phyno, egwu Flavour maọbụ promote egwu Tekno. Ị mana Tekno kwesịrị ịbụ our own Wizkid. Mana kwesịrị na-ekwu okwu ndị na-eti egwu anyị na-epush Tekno on at the top. Ị makwara how many hit song that guy drop go. Ị makwara most of all this hit music ndị a na-agụcha n'egwu. Some of egwu Phyno, some of egwu Davido, some of egwu Burna Boy ma Wizkid fe na afụgasị. Some of all this music on na trend cha. Some of them bụ ihe egwu Tekno del. Some of them bụ egwu Tekno produce. Flavour when I drop egwu back to back. Tata ka na-enye Grammy award. O nwere ofu mkpụrụ onye Igbo musician pụtalo die. Kedizi maka Rough Coin. Kedafa kedizi maka onye nke a. Very talented musician. Manu no watch na afuna ndị nke na decline so easily because anyị nwa bụ ndị nọ na social media ada support our own. So si fa na alụ bụ ịdị na-agba nwaanyị mgba na-anụ onwe nso nwaanyị ọgụ. Ị ga na Davido na-agụ egwu na ọ ga na-promote Tunde Not bụ a blogger. Ọ ga na-promote ndị nke fa nọ na social media because they are promoting him also. The same thing to Savage, the same thing all these people. Ụmụ Yoruba nọ na social media oge niile na-promote their own. Anyị nwa nọ na nke anyị na-agba onwe anyị mgba 247. Imepe Facebook now, ị ga na-afụ bụ Ebuka Obi asịkwa, Ebuka Obi asịrọ. Chọọchị asịkwa, chọọchị asịghọ. Omenala asịkwa, omenala asịghọ. Anyị pụtala ụwa igbo onwe anyị mgba. Anyị apụtala ụwa igbo onwe anyị mgba. Ndị mmadụ social media wee na-eme ihe ga-abalụ full. Ndị mmadụ social media wee na-promote their region. Ndị mmadụ social media wee na-promote their own. Anyị nwee jide nke anyị na-press nke anyị. Ama m duka mgba gbagide ka esi. Anyị nwa bụ ụmụ Igbo mena ka esi. Adafta ka esi aso na-eti egwu today. Anyị nwa. Fugo. The more anyị na-ekwuto ndị nke anyị, the more anyị na the market our region. The more anyị na-emegide onwe anyị ma ya mahụ. Ba na politics today. Onwere any of our politicians today game okwu na onye Yoruba atụ egwu.
ka ọ bụ nwere any of our politicians ga-eme okwu na ndị Hausa atụ egwu onweghị maka na fabali ụdị jide anyị sell anyị out today na fe nwe ozi value fadiz ka mma odibo anyị nwere nwaanyị nkụzi bụrụkwuo mma odibo because na ndị represent dị enwere ozi ọnụ okwu ifuna anyị nwa na-eme onwe anyị kwufuru ihe ọbụla anyị na-eme today na social media onwe anyị ka anyị na-eme ma ya mahụ watch Portable emegide ihe ọ na-eme megide ihe ọ na-eme bụrụ too faster ana m watch video fu ebe one American musician popular musician na-give Portable shout out si wow Portable go that level ọ bụrụ ihe mụ Yoruba na-eme fa ji their own media na-promote ụmụnne fa no matter ka isi agọrọ beach once bụ Yoruba fa ga-promote gị mana ezienu ka esi mgbe ka esi tibele na-eti egwu ama mgbe ka esi ama na ka esi na-eti egwu ọfụma mana anyị nwa ji maka ekworo na anya ụfụ dị anyị n'ahụ na-akọtọ ka esi amaghị egwu eto amaghị egwu eti ọ na ka anyị megide ọntụ ndị ọzọkwa bụ ndị nọ na ndị region sorokwa anyị kwubezie the same thing kedu ife na-eme anyị emela anyị eme onwe ka esi wee gee egwu Davido na gee egwu Flavour na hapụ ichuzu nke Flavour mana n'ezienu Flavour n'ezie Davido fọma bụ ndị na-ejezi Grammy nomination every year Tekno ụnụ fụrụ now kwesị ịbụ our own Wizkid ekwesị a na-ekwu Tekno na-ekwu ya Tekno bụ onye ọ bụ na everybody like ya nọ na-eti egwu ọfụma mana ihe Tekno lakịlị bụ support from anyị nwa bụ ụmụnne ya ọ lakịlị na support from anyị nwa bụ ụmụnne ya because anyị nwa bụ ndị kwesị ịnọ elie na-epuchu fa all the time anyị nwa bụ ndị kwesị ịdị na-promote for all the time o kwesị a na-ekwute okwu Davido and Wizkid a na-ekwute okwu Tekno and Phyno Tekno and Runtown Tekno and Flavour anyị kwesị ịdị na-eme ekwesị ịdị na-epuchu fan nwofa kwụ the way ndị ka ọ si epuchu Davido and Wizkid mana but anyị nwa nọzi na-agba mgba na-agba onwe anyị wụ na-anụso onwe anyị ọgụ ajụ nchọrọ ịjụ bụ China dị today ọ bụ ọgụ na mgba ka fa ji wee mụnwụfụ na afasi wee dị China o ji ike ọnụ wee developụo Dubai fe ji ike ọnụ wee developụo ụmụ Yoruba nwere pastor dị n'other regions na Nigeria today ọnụ nsọ nke anyị nwa ka anyị nwa ji aka anyị were apịa ka anyị pigbuo oge niile Ebuka Obi asịghọ Mbaka asịghọ Ebuka Obi ọnụ pụrụ ọnụ today mgbe ọ pụtalụ na 2009 how many of you bụ ndị na-adrag ya today drag ya oge a ọkwụnụ chegide ọntụle wee binite wee bụrụzi onye ọ bụ today nkịta ọ na-achọ n'esu abịatu ya n'anya onwere any of our pastor today ga-ekwuzi okwu na Nigeria na eteke ya serious onweghị because anyị nwana nwaanyị sef eteke ofa serious ka anyị jiri na nwayọ mala mana ihe ọ bụ ị na-eme today nke bụ onye Igbo na-eme today na onwe gị ka na-eme ịba Facebook ụmụ Igbo na-akọ nwụfụ ọnụ ịba TikTok a na-akọ ọnụ ndị nke TikTok bụ ihe ndị nke TikTok ihe Igbo na TikTok bụ Anambra asịkwa Ebonyi asị Anambra Enugu asịkwa Enugu asịghọ Imo asịkwa ajụ nchọrọ ịjụ bụ anyị apụtala ụwa ịkọ ọnụ anyị apụtala ụwa igbo nwaanyị mgba ngụwa bụ onye na-ekiri m tata jụọ onwe gị esa kedu ife anyị ga-eji ịkọ ọnụ na igbo nwaanyị mgba wee ma achieve kedu ife anyị ga-eji wee ma achieve ọ na anyị nwere ike ịnọ respect onwe anyị use our platform promote our own dezienu today na dezienu asake na-agụ egwu with Yoruba network ọpụta ka ndị Grammy na nominate mana onwebe ofu mkpụrụ onye Igbo a nominate go in history onwebe one single onye Igbo musician a nominate go ngwa ka napụ ijefa n'ezie Portable pụtalụ mbọsị a na-eme ka onye na-eko eko ndị Yoruba promote gidia until today now also is na the top n'ezie our own brother na Sparkleteep pụtago almost 4 years more than before Portable apụta mana na-esupati Sparkleteep na ka dị ka upcoming n'aka Portable because na anyị nwa adịteki nke anyị serious anyị nwere so many young talent today na-agụ egwu ọ bụ na afa agụọlụ gị egwu na ịma na afa aka gụrụ Davido and Wizkid agụ egwu mana what are they lacking? They are lacking support from anyị nwa bụ ụmụnne fa. They are lacking our support. Sọnsị ya na-alụ bụ ịdị na-akọtọ nke anyị onye nke anyị pụta ka ọ gụọ egwu na akọtọ bụ ya hey ị na-agọrọ obi chọ ga and find work bụ na ka anyị ga-emegide ya bụ onye adị discouraged